na di akọcha akụkọ dịka akọcha ma n'ụlọ ma na mba. Ọ bụ efulefu bụ onye na-amaghị na onye ọbara jikọrọ ya na ya bụ nwanne ya bụrụkwa nwanna ya. N'ọbara bụ ọbara, mmiri abụrụ mmiri, na anya bewe imi esoro ya bewe. Nkasi obi m bụ na chi na-ebu ụzọ eji tupu chi ọbụbọ awụchie. Chi jiri eji ga-abụ abụ. Ụkwụ ụtazị amaghị onye ọ na-anyara anwụ. Anyị bụ ụmụ mba dike na-agụ n'egwu na-asị onye akpalawa agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Ndị ọbụ anyị na ha amaghị na onye mgbọ tụrụ nna ya n'isi na-eji ite ọla akwa okpu, na ọkụkọ chụka ngwere ọkwụọ isi n'elu aja. Ndị a amaghị na ejighị ntụpụ emegide ogoli dị mma, atụpụ ya ọlụrụ di ka ya mma. Ha chefuru na ero si na nwata nara ya uri ehihie, ya nara ya ozi nne ya ziri ya. Ndị Igbo dịka egbe si na ya enweghị egbe, mana anyị na-achụ nta. Onye ka emere anyị obi adị ya ụtọ. Ndị a chetakwa na onye na-esiri ndị Igbo ọnya mkpakala ji anya mpi ụgwọ. Oke osisi ọbụla hụrụ anyị na-atụ mkwe, oke ifufe ma jiri ya olu. Ọ bụ ihe anya mmiri na ụmụ anyị maara akụkọ agha niile alụrụla n'ụwa, maracha aha ndị agha niile egburula, mana anyị amaghị akụkọ mbibi ebibirila ala nna anyị. Ya bụ okwu ịma ka ihe si kwụrụ na ndụ anyị. Ọma akwa asa ahụ, biko mara onwe ya. Ụmụ Igbo ibe m, ka anyị na-atụgbu atụgbu tupu anyị a na-eri, n'ihi na ndị ọ bụ anyị na ha n'ụwa dịka ihe niile egbe mụrụ nke na-aghaghị ibu ọkụkọ. Ma agbaghị ụzọ Owere mgba, ọ dịghị echi. Chukwu okike abịama na-adị ndụ, ụjọ anaghị atụ anyị. Nnwere onwe dịka ọkụ na-enwu n'ala ala obi anyị. Mmiri enweghị ike ịnwụnyu ya, ma akụ a na-ata agwụbeghị, ntị anaghị ezu ike. Ụmụ Igbo ibe m, anyị bụ mba dike, nke onye na-eme wezi ihe ya jisi ike. Nzọpụta anyị eruwela nso. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugbe. Madụnụ mma o.